Well, I didn't have an attire much because yeah, just I want to put the kita na ilog na ebido na log na house go siri na just so. I didn't have an attire just you have an for ebe me where that port ka Nigeria dey. Anyị na-ele anya ka ezigbo ihe ka ihe dị mma pụta. Anyị na-elekwa anya n'aka Chineke tọbụla oshide ka anyị were ụta because ihe na-aga on ihe na-abịa ugbu a na Nigeria otoshide na Nigeria na ọ dịghị mma and ihe na-emenu anyị anaghịkwana ọ dịkwa n'onye obi mmasị anyị na-ele anya ka Chineke ọ n'aka Chineke ka o mee ka Nigeria ka ọ dị mma ụtọ ọ ga-asị ka onye ọbụla nọkwa n'ime ka anyị nwee obi ụtọ ọ n'aka Chineke na ka ọ dị. Ntuli aka 2019 ile ihe na-eme na ndị na-achị na APC ụfọdụ ha niile na-abanyezi na PDP but na-atụ anya ahụ onye Chukwu si na onye nwa ya ewin onye ya achị Nigeria ya ọ dị mma ya win but for Buhari mụ adịghị sure na Buhari ya ewin 2019 but onye Chukwu si na onye nwa ya achị obodo Nigeria dị mma nsogbu adịghị ya chịba but ọkwa Chukwu si na ọ bụ onye nwa ya achị onye ọbụla ya achị obodo Nigeria dị mma nsogbu adịghị. Ihe na-atụ anya na 2019 bụ ọbụla anyị si na ha bụ one Nigeria anyị achọzie ka anyị bụrụzie one Nigeria ka anyị kewe obodo ka onye ọbụla ala ọ bụrụ na garị ka anyị jee ṅụba garị a na o zuru anyị zuru ụmụnne anyị maka na ka na anyị ncha bụ ofu anyị ncha bụrụ ofu ha na-emegbu anyị emegbu ha na-emegbu anyị emegbu so ihe a na-eme anyị alaịkọ ya ka anyị laba nnọọ si kewago n'ụzọ ịtọ si kewaa ya ụzọ ịtọ onye ọbụla buru akpa ya na babe ha maka na anyị na anyị bụ one Nigeria otu obi mana ihe nna afụ na one Nigeria ọ naghị eme eziokwu and ihe m na-ekwu maka na ọchịchị a na-achị ịbịa bụ Buhari anọ ego na onye isi ala ya anọ ego na seat bụ na ọnọ ego na seat and ịma na ihe ọbụla na-eme na obodo anyị bụ Nigeria bụ ihe onye ọbụla ikikere dị n'aka ka ikikere dị n'aka mụnwa na-asị ọ bụ na ikikere bakwa ya aka n'aha ahụ a na-abịa abịa ya cheta na ụmụaka ụmụ ogbenye nọ cheta mee amara ka nni dị ihe a dị unemployment ndị a gụchara akwụkwọ ka ha nwee ihe ha na-arụ ụmụ ihe a dịgasịa obodo ya na-adị mma na-atọ ụtọ mana ọ bụrụ na ụmụ ihe ahụ adịghọ nri adịghọ ọrụ adịghọ onweghị onye ya ọ ga-adị obi mma ka ọ nọdụkwa n'elu oche ahụ ọ nọ ọzọ.